ihe na-ewutecha m ọfụma bụ na m na-ada eri ya ọkwefe ọ bụ na m na-eri ya ọ gaghị adị m ka ihe mana nke bụ na anaghị m eri akpụ eri ntụbe m ya kemgbe a mụrụ m mana na-eme ebe a ka m nọ na-asụrụ ya ndị ọzọ ee ị ga-afụgodo aka ndese wee na-asụ ya ị maragodi na nsogbu dị na nsogbu dị na ọ bụrụ obere ihe na akwa akpụ ka isi kwesịziri n'ọkụ o maka na oge adị ozi chi na-ejikwu ịma na-etinye bụ ihe akpọtụba na-etinyere onye ọbụla isuru nwanne gị asụta chimo na ụmụ ọkụkọ aka ga-egbu ya tata oge adịrọ amara m nnọọ onwere ka esi kwado mmemme onwere ka ị ga-esi kwado mmemme ọ ghara ịda gị mberede ọkụ ife ụbọchị ahụ echefuo nnu echeta ose echefuo ahịhịa echeta yabasị ihe a ka ị ga na-agbagharị ịkọrọ gbaga pụrụ gbada makwa ihe iyiri ụfọdụ mgbe ọ na-abụ ihe iyiri ya dịka ọnwa na-atọ na-abịa maọbụ ọnwa na-anọ na-abịa mana ọrụ ụbọchị a ka ị ga-eji chọpụta na onwere ihe ịkwado chacha ọ ya na-eme n'emume ka anyị sichara nke a wee kee nke anyị kere ka ọ ghara ịjụ oyi anyị si kwesịgwezie ọzọ n'ọkụ chi ejigokwa mana ka ọ dị anyị megide fụ na anyị sichara akpụ a n'abalị a maka na ụtụtụ echi ọ gaghị adị ofere cha ọ gaghị adị anyị sị ka anyị hapụ akpụ a ụtụtụ echi mana nsogbu ga-adị oge ebu anyị aka